ndị otu bụ ndị jikọrọ ndị anaghị anụcha ihe akpọgo oku ka etinye ndị ọrụ nkọwa na-eji aka akọwa ihe a na-ekwu n'oge nlekọta ahụike health center niile dị gburugburu Anambra steeti. Emere ka amata nke a n'Ọka n'oge mmemme eji wee guzobe amụma otu dịgasị iche iche jikọtara ndị anaghị anụcha ihe n'ihe gbasara ịkụziri ha ihe a kpọrọ Deaf Inclusive Sexual Health DISH n'aha ịchafụ bekee site n'aka otu ụmụ nwaanyị anaghị anụcha ihe bụ akpọrọ Deaf Women Allowed Initiative DWAI na njikọ aka with lead nakwa Hivos. Onyinye Agụbanze wetara akụkọ a n'uju dịka o si wee nọrọ n'ebe ahụ. Ka a na-agbapa amụma ndị steeti kọmishọna nke na-ahụ maka ahụike bụ Dr. Afamobidike ya na onye otu ya na-ahụ maka ọdịmma ụmụ nwanyị na ndị mmadụ bụ Oriakụ Ifi Obinabụ kenere ndị otu a maka mbọ ha na-agba ịkwalite ọdịmma ndị dara ogbi na Anambra steeti wee kwupụta njikere ha dị ịkwado atụmatụ ndị otu a niile. N'okwu nnabata ya, onye bụ onye isi ya bụ ọrụ bụ Oriakụ Helen Biyọkụ Alaeze nwere mwute n'ebe ụmụ nwanyị dara ogbi na Naịjirịa nọ tinyekwara na Anambra steeti ya na etu esi ewepụ ha n'ihe gbasara inweta ezi ahụike na mkpachapụ a na-akpachapụrụ ụmụ nwanyị ndị dara ogbi n'ihe ndị ọzọ dị iche iche. Ọ rụtụrụ aka ma chetara ndị Nigeria Disability Rights Act nakwa Anambra State Disability Rights Act mee ka ndị ụlọ akwụkwọ niile dị iche iche ma nke ndị gọọmenti nwe ma nke ndị mmadụ nwekwa n'ala anyị abụ Naịjirịa na-agba mbọ icheta mkpa ọ dị site n'iji aka wee na-ekwu okwu. Oriakụ Biyọkụ Alaeze rịọrọ ndị steeti gọọmenti na ndị ụlọ ọrụ dị iche iche ya na ndị ejikwa okwu ha agba izu ka ha gbaa mbọ ibikọta aka ọnụ wee hụ na ụmụ nwanyị dara ogbi na ụmụ obere ụmụ nwanyị anaghị ekwu okwu nwere ike ị na-enweta ezi ahụike. N'okwu nke ya, onye bụ onye isi oche nke Anambra State Disability Rights Commission bụ ọkaikpe Chuks Ezewuzie kwupụtakwara mkpa ọ dị ịkụzi maka etu esi eji aka ekwu okwu. Ọ gwakwara ndị otu ụlọ ọrụ ahụ ka ha gbaa mbọ itinye anya ha n'akwụkwọ iwu na-achị ha ka ha wee mara ihe ha kwesịrị ịmara ịdị na-enweta n'ọrụ ha. Ndị ọzọ kwuru okwu nkwado gbasara ya bụ otu ndị ụlọ ọrụ a gụnyere onye bụ onye isi Medical Women Association of Nigeria na ngalaba Anambra steeti bụ Dr. Chinyere Ọnụbọgụ nke onye nọchitere ya bụ Dr. Chinenye Alaegbu ya na onye bụ onye isi Joint National Association of Persons Living with Disability na ngalaba Anambra steeti bụ Maazị Ugochukwu Okeke. Ihe obere ngosi egosiri na ya bụ mmemme bụ nke ụmụ nwanyị dara ogbi na-agabiga ka egosiri na ya bụ mmemme ahụ.